Oh yeah, as you can see, this is my horizontal native tea in the native environment of my existence. N'aka anya ndị mbụ ndị agada ndị buru ụzọ buo obere. As you can see, this is roots and the herbs of this nature. Having been done with the native tea every hour of the day, every morning and night, keeping myself healthy and healthy from the roots and herb. My father si na ka ndị si eje ka fa si ana. Ogbuebi nne ara na-azụ nwa dị na-akwali ọmụmụ enu ji atụba n'ime ndụ ka ndụ ji wee dị na mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Oh yes. Oh yes. I always do this, drink this. Hence I know I was revealed about them, the truth of the natural tea, the roots and herbs. Ọ sị ya ka ị ga-eji wee jideshi ndụ aka ike n'ala na mgbe ị ma ma mgbe ị na-amaghị against the predator's wish. Okay? So ị ga-ama ihe ị na-eme before imebe ihe ị na-eme, mara ihe ị na-eri na mgbe i ji eri ya. O nwere ihe ndị na-egbu ibe ha mgbe ị na-amaghị, especially nke ị na-amaghị nke ị na-amaghị mana nke a ị ma were ya wee jidegodi ndụ gị aka. Hapụ nke ị na-amaghị ka ihe ị na-amaghị mara onwe ya. Ka ị chaa n'anya aka aga ụmụ amoosu ndị na-ebibi ndụ. A sị gị nọọ ntụtụ ha, my father sị nọọ ntụtụ ha kọrọ anyị ka ha na-aha anyị at the pharmaceutical prices. So hence I noticed this, I started taking it and I begin more healthy. O nwezi ihe m ji mkpụrụ ọgwụ chalk na ihe ndị ọzọ wee kpọrọ sọsọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị na tea, Chinese tea, Igbo tea, ha ncha si n'ala wee mịpụta ndụ. Mmadụ niile bụ n'ala, mmụọ niile bụ n'ala. Agụrụ ji asọ mba asọ eke na ọyọrịma. A sị nke ọ baala anyị na mma n'afa Chi nwe okike na aja ana ahụ. Ikenga mmụọ enu ji atụba n'ime dị n'okuke ndị ichie na ya ka anyị nọ na-agwafima n'aka anya ndị mbụ ndị agada ndị buru ụzọ buo obu n'ala.